Mgbede ọma nụ, ekenekwa m unu. Tata bụ nkwọ. Asị m ka nkwọ tata gaziere anyị. Asị m na ụmụnna anyị niile ndị nọ n'ụzọ n'okwu ahịa arakpọ ha, wee na-asị ka ọmaka meela anyị tata, ka ihe ọma niile anyị ga-eji wee bi ndụ bido tata bụ nkwọ mebere anyị. Ka nwoke ọbụla na-agwọrọ anyị ajọ ọgwụ bido tata daba. Ka onye ọbụla fọrọ anyị wee gbaba aja were anazi elu mmiri. Wee na-asị na ọfọ ndụ ka anyị na-agụ tata n'isi anyị niile na ofu na ofu. Wee na-asị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-atụrụ aja ka ọra mmụọ anyị bulie anyị elu, nye anyị udo obi n'iru, udo obi n'azụ, wetara anyị ndụ, mee ka ije niile anyị na-eje bụrụ ije mmiri, ka anyị jeere obodo n'ala obodo. Tata bụ nkwọ, bosi eke, bosi orie, bosi afọ, n'afịa na-anọ ụbọchị na-anọ ise. Aga m bụkwa onye nke gị, Nwada Agbaroma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, anyị na-agbasi afa ike, anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị ichie anyị ji wee bie ndụ n'aka ịkwụ ọtọ, wee nwee ọzụzụ nwoke na ọzụzụ nwanyị, bisie ndụ ka nka, wee nwezu ihe niile ha ji wee bie ndụ na ndụ ha. Ọdịnala Igbo abụrụ igwe ọgwụ, ọdịnala abụrụ inye nsị. Mbosi ọbụla ị na-achịtara azụ n'ọdịnala Igbo, mmadụ si gị ka ị bịa gwọba ọgwụ, tell that person to tell you ihe ọ na practice. Maka na ọdịnala Igbo bụ usoro anyị ji ekpelu Chukwu site n'ịtụ nzu, n'ịtụ edo, n'iwụpụ mmanya ọkụ, n'ịga ọjị, nakwa n'igbu anụ. Ọnya bụ ọdịnala Igbo. Abịakwara m tata ịgbasakwa ozi ọma ọdịnala a, nakwazi iji ohere a wee kene ụmụnna anyị niile ndị ọ bụ tata bụ izizi ha isonyere anyị na our program. Ana m asị gị nnọọ nnọọ. Onye isi nchụaja na Agbaroma ọdịnala spiritual temple na-ewetara gị ozi a, were na-asị gị nnọọ, wee na-asị gị na ndụ gị a, na mmiri aya atarọ ma azụ aya nwụrụ, na ihe ọma ga na-emelụ gị. Na-asịkwa gị echefukwana, binyere anyị aka ma kesakwa ozi anyị, so that mgbe ọbụla anyị wepụtara ozi, ka ndị enyi gị nwee ike na ndị ikwu na ibe gị nwee ike wee mee gịnị, wee nweta ya, so that ka anyị ncha na-eme gịnị, na-amụ, ka anyị nwee ike na-aga n'iru. Isiokwu nji bịa bụ why you should know the type of a mariner that you are. Why you should know the type of a mariner that you are. I want to tell you something. You know, being a mariner is one of the greatest thing that can happen to any human being. Yes. But it's not just being a mariner. How do you communicate with your marine forces? All the important.
nke ahụ na-eji ya iche, which our next topic nwere ike ịbụ ya how to communicate with your marine forces. Nke ahụ na-eji ya iche, ịghọtago. But ihe nji bịa bụ why you should know the type of a mariner that you are. Why you should know the type of a mariner that you are. A lot of people mana ha bụ mariner. A lot of people know that they are a mariner. Yes. And where people bụ mariner, but they are not hardcore mariner. They are not hardcore. Ndị a bụ ndị ọ na-abụ agbaalụ ha afa ewegwa ha na ha ga-esetụlụkwa ndị ọgbanje enu ana. Ịma na onye abụrụ a hardcore mariner. Or a mariner, but not a hardcore one. A mariner. Now, enwere abịa na the hardcore mariner, enwere primary mariners and the secondary mariners. Yes, I can tell you this with facts. Enwere primary mariners and secondary mariners. Kedu ndị bụ primary mariners? Ndị bụ primary mariners bụ onye aha agbaala afa wee gwa gị na ọsọsọ ọlụ mmiri ka ị ga-alụ. There is nothing like ọgbanje enu ana. But then you are not a dibia or an eze nwanyị. You are a primary mariner. Ọlụ gị and business gị with ndị mmiri should be after settling them. Imagine from time to time ị na-akpọku ha n'ọfọ gị. More from time to time mbọsị nwere chance. But see, any time you feel like communicating with them, you go to the river, you go to the water, you talk to them, you offer them whatever you have. Since this one now is the optional. These are the primary mariners. I talked about the hardcore mariners and the non-hardcore mariners. You understand? Now, and when they pose hardcore mariners. Kedu ndị bụ hardcore mariners? Ndị bụ hardcore mariners are people like us. Those people that can never survive a day without water, without the water forces. Those people, their life will be miserable and shattered if they don't keep a close contact and communication with the water forces. They are the hardcore mariners. The secondary hardcore mariners, yes, that is who we are. These are the type of people that even if after they finish doing their olumiri, if they don't do their proper initiation and bring down their water, they will keep on suffering. These are the secondary hardcore mariners. So where do you belong? Because ihe nji wesi kan kuzie this topic and where a lot of people na-abịa na-agwa m that Umerafa, they told him or her that he or she is a mariner. And when I begin to wonder or try to inquire from the person, the type of mariner they told that person no, it happens that na onye ahụ nwere ike ọ bụrụ na anyere ya ụdịka onye ọ bụ in details. That you are a mariner does not mean that you are a dibia or an ezenwai. Hear this and know peace. You can be a mariner without being a dibia or an ezenwai. It doesn't make you less a person. And it is not anytime you visit Alpha and they tell you that you are a mariner, you conclude that you have call, that you are a dibia. You begin to remember the way you used to have the vision, the way you used to dream and it happens. That you dream and it happens doesn't mean genuinely that you are a dibia or ezenwan. I want us to get these facts very well.
ihe anyị nọ na ya bụ gịnị? Ịgbasa ozi ọma ọdịnala, ịkpazi ndị be anyị ihu, so that you will know your left from your right, or you know your right from your left. So it is important when they are consulting for you, ask the person, what type of a mariner am I? Am I a hardcore mariner? Am I a primary hardcore mariner or a secondary hardcore mariner? Where do you belong? That is how otaki gesi we malo how to keep your communication with your water forces. I hope na ịghọtali ọfụma. Biko echefukwana ị na-agọpụ ofu ụtụtụ, ị na-agọ ọjị. Ọ bụ na ị nweghị ọjị, welu mmanya ọkụ. Ọ bụ na ị nweghị mmanya ọkụ, welu nzu. Use anything that you have. You can even use Fanta. You can even use beer. Use anything that you have. Even when you don't have, use water. Even if you don't see water, you must see sand. Pick sand. Call upon your ancestors. Speak unto that sand and drop it from where you picked it. Begin to practice. Begin to practice. It is not just about giving your dibia money to work for you. Are you practicing on your own? The more you practice, the more you bring these entities closer to yourself. Ọ dịkwa mkpa maka ndụ gị. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbaroma Ụzọmmiri, sikona mmụọ mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala. O nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe a nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala, ma na ị chọrọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ mmụọ, echefukwana, biko akpana m na fon na midnight. Ọ bụ na nnaba, don't call me at midnight to explain your dreams to me. Biko ana m ayụ na ayo, bikonu nyebe m room for dream interpretation. Mbọsị menyi ya anyị emebi ya. Bikonu, you should stop this. Bikonu send yalụ message. Asịghọm call me, send message to me. You send yalụ message. Ichoka mụ na gị kwuo. If I am free at that point, and you kwuo. If I am not free, I will give you time. I will give you appointment on when to call me, so that we can talk. Bikonu, ejim Chineke na ndị a na ayụ unu. Ya gazienu.